N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a: a ga-akpụpụ Alison Madueke n'ụlọ ikpe mba Britain n'abalị 2 nke ọnwa Ọktoba n'ihi ebubo igwu chandum ego ọrụ ngo nke ọnụego ya ruru £100 nde. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a: Bianca Ojukwu awụchala mba US ma kpọọ oku maka ntọhapụ Nnamdi Kanu. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a: ngụkọ ozi nchọpụta nke ụlọọrụ SBM na-egosi na a tọrọ ụmụafọ ala anyị ruru 3495 n'ime ọnwa 9 gara aga. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a: pati Labour ga-enweta mmeri n'ime steeti Imo dịka ha nwetara na steeti Abia. Nke a ka Peter Obi kwuru ụnyaahụ. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a: ndị omekome ekpe egbe atọrọla ndị gụchapụrụ akwụkwọ mahadum bụ ndị na-eme njem aga ogbe ọzụzụ ndị kọpa NYSC dị na steeti Zamfara. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a: n'ime ọnwa 6, aga m enweta nchekwa na nzacha tara ọchịchị n'ime Abuja, agaghị m alaghachi azụ na nkwatụsi ụlọ. Nke a ka Wike na-ekwu. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a: ihe ọma ga-eme n'ime ala anyị Naijiria site n'aka Tinubu. Nke a ka ụkọchukwu WF Kumuyi na-ekwu. You don merit.